ụmụ ọdịnala Igbo asị m ka chi tata bụ Orie ritere anyị ihe ọma. Asị m na anyị ga-adị ka echi maka na echi adịghị agwụ agwụ. Share the link, join our social media platforms. Agwala m ụnụ na anyị nọ na YouTube. Our YouTube channel bụ Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Ije na TikTok, our social media handle there bụ Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Ijekwazie na our Facebook page Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Ọ bụrụ na ijekwazie na Instagram, you will see us Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Na nkụzi anyị ji maka ebe n'ụbọchị taa bụ gịnị bụ nsọ ana? Kedu ihe niile ị kwesịrị ịma gbasara nsọ ana and ngọzi so idebe nsọ ana? Ọnya bụ isiokwu anyị ji bịa n'ụbọchị taa. Share the links, invite your friends and well wishers to join us. I'm sorry for coming a little bit late. From the time I scheduled back this online lecture. Go watch that. So share the links, invite your friends and well wishers to join us. Asem na tata bụ Orie ritere anyị ihe ọma ma ripụrụ anyị ihe ọjọọ. Asem na akakaka ya amaghị na jijiji ya amaghị. Onye echeche ihe ọ ya eme anyị ya ma onwe ya. Eji m n'aka na ụnụ na-anụ isiokwu n'onu m n'ụbọchị taa. Amuche ama nne na-anụ ihe m na-ekwu. Ọ bụrụ na ma nne na-anụ ihe m na-ekwu, right kwa na nne na-anụ ihe m na-ekwu. Yeah, sorry for coming late. Amuche, anụ m ihe ikwu. Sorry for coming late. Biko ọ bụrụ na ị na-anụ my voice, okay, respond, okay, nne na-anụ ihe m na-ekwu. Yes, thank you for coming on board. N'ụbọchị tata bụ Orie. Asị m na Orie eritere anyị ihe ọma ma ripụrụ anyị ihe ọjọọ. Asị m na akakaka ya amaghị na jijiji ya amaghị. Asị m na onye echeche ihe ọjọọ ya eme ya ma onwe ya. Asị m egbe belu ugobelu nke si ibi ebe na ya gosi ebe ọ ya ebe. Ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe, asị m kwukwa ya. Asị m onye si ihe anyị ji wee dịrị anyị dịgbe onye a na ndụ, onye si ihe anyị ji wee nọlụ anyị nọgbu onye a na ndụ. Asị m na ilo na-asị na-egwu ana, ọfọ na ogu enwere mgbochi. Asị m na akakaka ya amaghị na jijiji ya amaghị na ife ọma ga-emere anyị. Asị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọ dị na ya pụoro anyị ome ka ụwa were anya ha wee fụ. Ise, aka m bụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa mmiri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, rụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị taa, isiokwu anyị bụ nsọ ana. Gịnị bụ nsọ ana? Na ihe mmadụ ga-eme ka o wee debe nsọ ana and ngọzi so nsọ ana. Ọnya bụ isiokwu anyị n'ụbọchị taa. Ọkwa dịkwa mkpa echefukwara na ọnwa June a na 29 June na anyị ga-appreciate ndị some of our first online friends and well wishers. Ndị niile ihe anyị na-eme na-amasị. That day anyị ga-share some token to lots of them. Iji wee show appreciation. All our fans all over the world, especially ndị nọ na Nigeria. So nke a bụ ọkwa dị mgbe kwesịrị ịma. Nke ọzọ bụ echefukwana na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa June na-aga n'iru. O bido na June 9, June 6, June 6th. Ọ ga-akwụsị na June 19, ga-eme 14 days. Anya bụ ụbọchị ahụ anyị ga-egbukwa eburu mee saraka. Ụbọchị ahụ ndị mmadụ erikwa ṅụọ. Then ọ bụrụ na afọ anything isonyewughị na nke ọnwa,
ị nwere ike ịkwado maka nke ọnwa na-abịa n'ọnwa Julaị ya ebidokwa na Julaị 6th. Ọnwa ajụjụ ọbụla ị nwere maọbụ ihe ọbụla na-agbagwoju gị anya n'ọdịnala Igbo, send elu message na WhatsApp 0805 7837 672. Aga m enyere gị aka n'ịza anya bụ nsogbu ọbụla ma ọ chalenji ọbụla ị nwere. Nọmba mkpọrọ WhatsApp nọmba, you can send message, you can drop voice note. I want to respond immediately. Man, once I'm less busy, I will respond definitely. I'm actually going to go because like I always say, our mission is to help people live better life. This is why I you ever know Pochita. Gene bụ NSO Ana. NSO Ana bụ iwu maka na ana bụ isi mmụọ. Ana, this land we are marching on. Onye bụ isi mmụọ maka na mmụọ abụna ana ka ọ dị. Emegoro installation of any deity ma ọ bụ mmụọ ọbụla na ana ka emere ya. All the elements, their foundation, basic foundation is from Ana. Ma mmiri bụ na ana ka ọ na-aga. All the entities of powers, elemental beings like the elves, the gnomes, and the rest of them, bụ na ana. Maka na ọ na-ịmara na o nwere elemental beings ndị ọ bụ ọrụ ha bụ igro okwute a na-egro. Yes, Chukwu okike after ka o kechara the entire creation, o wee nwezie ndị ọrịa ndị anjelu nke Chukwu. Ndị anjelu nke Chukwu a nwere rank by rank ka anyị uzuo language ya aghọta. That is ekere ọlụ eke. Even ndị oke ọbịa gwara na enwere ihe a na-akpọ 9 choirs of angels, meaning na enwere ndị wụ the throne, the cherubim, the seraphim, the archangel, the angels, and rest of them. Ike ha niile ahara maka na ekere ọlụ eke. Gwagwa na earthly governance bụ prototype of ihe na-eme in the spiritual realm. Etu aka eji nwekwa na gọọmenti, nwekwa ma minista, ma pamsec, ma gọvanọ, ma local government chairman, commissioners down. Ndị ọhụrụ na nwere ọrụ ha. Etu aka esi gekwa ma parastatals, the soldiers, the civil defense, the road safety, and rest of them. Ndị ọhụrụ na nwere ọrụ ha. Etu aka Chukwu okesi wee all the elements. They are all forces of nature. When ndị a na-akpọ the gnomes. The gnomes are the elemental beings na-grow the rock. Now, and with other elements, I think the salamanders, the water sprites, the mermaids, all those are water elements. So and with the herbs and everything. So all these are the water elements. And all these things are elements. And so on and so off. But then na-achịkọwala gị bụ na nke ọbụla nwere basic, almost all of them were basic, except the air will link with the land. Even the power of the sun energized the land, because without the sun energizing the land, ihe kọrọ na ana ama germinate, because ihe ọbụla ịkọrọ na need the power of the sun. Understand? Only the radiation of the power of the sun. Here and we keep me. So the land with the mother earth. On it multiplies. It ensures that whatever you give to mother, naturally, the work of mothers now in our midst, the mothers are the multipliers. They can't do without them. Yes, women, yes, they are the multipliers. Whatever you give them, you receive it. Even sometimes in multiple fold. You know that? So that is the work of mother. Mother earth. Now, Nyaba in our phone, Nyaba house, almost all the elements. But the bedrock of everything. Human existed here on earth. So for you to be successful here on earth, then you need the blessing of Ana.
Ana na-agọzi. Ghọtara ya? Yes. Na ancient book o kwuru sị na gift of the man maketh a way for him. Yes. Ihe ọbụla bụ onyinye gị, ihe ọbụla bụ onyinye gị, you absorb the radiation. Onye agbata na ndị nna nna anyị ha mgbe ụfọdụ anọrụ n'okwu agwụ ha ma ọ na-agụdo mmụọ, ịfụ na n'oyiri akpụkpọ ụkwụ n'ụkwụ. Ihe bata na oyiri akpụkpọ ụkwụ n'ụkwụ ka o were na-absorb the radiation from the land. Ghọtara ya? Onye agbata na efu ebe niile nwere sacred things, ebe a kpọtụrụ mmụọ. Ihe ya asụkarị ebe a bụ na-abata ebe a sị gị wepụ akpụkpọ ụkwụ n'ụkwụ gị, because na-atụrụ anya you'll be getting radiation from the power on the land. Na agba ochie wee gwa ụmụ Izrel na-aga eziga ha na ana nke nwere milk and honey. Nice. Ana nwere the mineral resources. So na nọ na ana ka eji agọzi mba. Mba dị iche iche bụ ihe dị na ana be ha ka eji wee na-agọzi ha. So for you to be successful, you need the blessing of the land. All you need for you to be successful. So you make everything humanly possible to be at peace with Ana. All that iwu anwa bụ iwu ọdịnala, iwu dị ọkpụtọrọ ọgbụ. That is nwa tokwu otokwuru, onwere onye bụ very established. Ọnya ka akụwa na agba ochie na ancient book wee kpọọ ya the 10 commandments. Iwu awụ iwu ọdịnala. Ọ bụrụ ikwena ka mmadụ ghọrọ ya, 10 commandments is not meant for Christians. It's not just as if no Christians can hear it. I can tell you now that ancient book in Deuteronomy, in Genesis, has been in existence thousands of years during the era of BC, before Christ. So it has nothing to do with Christianity. Now, above name and that 10 commandments has not. Moses is never a Christian. Yes, other prophets of the old, they are not Christians. Yes, so Manomunde agboro ka ha bụrụ ndị anyị gba ama wee nye nkuzi nke Chukwu Okike. So they have nothing to do with Christianity. So Christianity is as a result of the coming of Jesus. As you know, what happened in BC and the AD after the death of Christ. Then the followers of his teaching, Christians, make a work for Christ. You know what I mean? So the 10 commandments, only that every world religion embrace that 10 commandments. Man with the bedrock. As this 10 commandments, all the nobere niile. Ubere obuna na observe that whatever you give is what you reap. That whatever you sow is what you reap. Now, ubere obuna may embrace. This is the natural laws that governs the universe. So they lifted it from the ancient books to their own ukowa. You know that? So all you walk with Robu and no has no founder. No etu esi ebindo. During the ancient time, during the time of Pharaoh, he had to go ordinary etu esi ebindo. Because in ordinary we believe in karma. As you go modern religion now, actually believe in karma. Makana believe na Chineke jupụtara na obiọma na obi ebere. Forget is here now Chineke jupụtara na obiọma na obi ebere, okwa God of justice. You know that? So that's why I do very difficult. If we ever preach Galatians 6:7. Galatians 6:7 says, God can never be mocked. That whatever any man sow, so shall he reap. Man, all the very difficult to go and know this verse no nuka. Because ha chọrọ ịgwa ndị mmadụ na imekwa ihe ọjọọ iri pụ ihe ọjọọ. Ihe gara agwa gị na ọ bụghị n'iwu onye ogbu mmadụ na iwere ọtọ na Jizọs ọbara Jizọs asawo gị. Ịghọtara ya? So mezie ndị mmadụ ọ ya bata na mpụ na ọtọ juru now because ndị mmadụ na-eteki Chukwu Okike for granted. Believing na mpụ na ha mechagoro. Ha mesịa na asị ọgbapụta gị ṅụrụ ya ọbara Jizọs, thank you Jesus, thank you my Lord. Ọ sị na-agba arụ gị echi ome ọzọ. Ghọtara ya?
ihe ụfọdụ ndị mmadụ ji agbara ọdịnala ọsọ n'ọdịnala the very strict ihe gbasara iwu ọdịnala. Ọ bụrụ na iwu onye ọdịnala mana ịdị asọ nsọ nwanne pụta ịbụrụ onye ọdịnala. Yes, ọ bụrụ na ị na-esi n'iwu onye ọdịnala mana ịdị asọ nsọ ị ka na-edina nwunye mmadụ gị na nwanne gị ya blood relative na-emekọ nwanne pụtara na ịbụrụ ihe ị na-eme. Ịghọtara ya? So ọ bụrụ na ị na-eme ọdịnala mana ịdị asọ nsọ ọdịnala forget it. Yes, n'ihi na-egbu ọkụkọ does not make you an onye ọdịnala. Ihe ị na-eme wa aja ka ị na-achụ mana idebe idata iwu ọdịnala anwa. Ịghọtago? Ọ dị very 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 important because no ọ bụrụ na idebe gị na ana enwee nwee harmony. So gịnị bụ nsọ ana? Nsọ ana forbid gị na ime di na nwunye nna gị. Ize tabu. O nwere one guy onye Benue m na-ekwu ọ sị m na I'm helping my father nọ na my father onye Benue na nna ya adịgo old so dị afọ na-edi na nwunye nna ya alụ na Igbo. Your father is still alive. Then ọ bụrụ na ya father nwunye nna gị adị so young, then na ya father pass ya on. Ọ bụrụ for any reason no that particular woman ka ị chọrọ ya na ọ nkwado ka esi eme mmemme. Ịghọtara ya? Ọdịnala bụ ụzọ ndụ. Ọ bụ ogoro ori nwunye nwanne gị nwoke nwụrụnụ ị chọrọ ikuchi o nkwado ka esi eme mmemme. Ọdịnala does not support promiscuity. Ịghọtara ya? Onye abata na agba ochie erefukom that chapter na agba ochie ebe o kwuru nwoke ji ekuchie nwunye nwanne ya nwoke mana o ruzie maka n'ihi na ọ na-agba nwunye nwanne ya nwoke anya. Ọ chọrọ ka nwanne ya nwoke nwee offspring. Ọ chọrọ ka nwanne ya nwoke mụta nwa n'afọ nwanne ya. O wee lụ na asị na anya na nwunye nwanne ya nwoke a mekọchara. O wee gbapụ mmiri si n'ahụ ya wa gbapụ ya n'ala ka ọ ghara ịgba ya n'ahụ ya woman ka nwaanyị agha nwanne ya nwoke ghara ịnwe ọmụmụ. E wee sị na mmụọ gburu nwoke anwa. Ọ na akwụkwọ agba ochie maka na ekworo ka ọ gba nwanne ya ka nwanne ya ghara inwe offspring. O kwesịrị ọ bụrụ na akpa ya akpa na o kwesịrị ịda amụta nwanne ya nwa. Etu a mana ihe niile ahụ a na-eme n'ọdịnala ga-abụrị a ga-eme ya ndị open even before ekuchie nwaanyị. O nwere mmemme a ga-eme oge ewu ọkụkọ wee bịanye gị and ọ bụrụ ihe a na-eme in the dark. A ga-enwe living witnesses a na-akpọ ya ikuchi nwaanyị. So ọdịnala does not support you na ị ga na-akwụgharị. Ịghọtara ya? Ka bụ ihe ị kwesịrị ịma. Ka ịbụọ bụ na o nwere any reason ị nwere ike inye ka gị na nwanne gị onye ọbụla gị na blood relative mekọ. O nwere reason ọbụla ị nwere ike inye na nwunye mmadụ nwaanyị na-anụ di ije na-agbado nwaanyị na-anụ di ka ịsa ya isi. Eji apịawa mmadụ azụ nsọ ana. Akọgoro nga akụkọ gbasara onye a na-akpọ Absalom nwunye nwa David maka na David jere nwee agụụ akwamiko n'ebe nwaanyị nwunye Uria nọ. Uria bụ onye agha. O wee du Uria n'ihu ọgụ wee gwa ndị agha si tinye n'ihu agha ka e wee gbuo ya ka ọ bịazie n'ikpeazụ chigata na ọbara elu nwunye ya. O wee nụ onye ahụ nwunye mana Chukwu okike adịrọ happy maka ihe ọbụ ihe ahụ o mere na o mere alụ. Ịghọtago? Aka ọbara dị ya n'ahụ and nọ mana nwaanyị naturally nwoke a nwụrụ anwụ n'ọnụ o ji plan ka egbuo nwoke a ka o wee gburu nwunye ya. Ọ nsọ ana ka o mere. Chinwoke wee sị ya na because of ihe o mere na nwa ya bụ Absalom ga-edinekwa ndị nwunye ya as law of karma and na nwa ya amaghị anwụ. Absalom mechakwa anwụọ. Ịghọtara ya? So ihe na-achịkọwa bụ na ihe ọbụla bụ ihe bụ alụ imelụ must surely come back to you. That is nemesis. Mana ndị ụka kịta ekwetara n'ihe a na-akpọ kama ekwetara na mmadụ nwere imechi ihe ọjọọ na-anachitere ya and ọ ya mata ndị mmadụ ji eme mpụ n'ọtọnọ. In the early 2000s when I was in India, I followed them to some festivals. That is their temple where they are doing their festivals, annual festivals. Nke bụ eziokwu bụ na ihe hapụgoro phone gị ebe anwa onwere onye ga-ewu, nobody will take it because they are afraid of the gods of the land. Ha believe in karma kwesị ike. Mana try ya n'ụlọ ka ị na-eje were phone dewe carelessly when they move the phone. Ịghọtara ya? Because no believe na ọ narụkwa n'ụlọ si ọbara Jesus forgive me ma ọ jegwa fada ya forgive eme agbaghara ya. Mana a ma achịgwa na ọ bụrụ eziokwu ya just deceiving yourself. What you are doing is called illusion. Yes, ị na-aghọrị onwe gị. So ihe na-achịkọwa bụ ịmara ihe ọbụla bụ iwu nsọ ana na be nna gị. Yes, biko avoid it.
ị nwere ike ọdụ ugo nwere ihe o mere mana anyanwụ ihe ga-ewetara mgbachighị azụ darkness ya part. ị nwere ike emechi isi na mmadụ gwọrọ ọgwụ mana nwere ọgwụ agwọrọ n'ọbụ datin imelụ nsọ ana imelụrụ. The land is not ready to bless you. I can tell you, even the ancient time, eji ihe ji ama ọgaranya mgbe gboo bụ ihe akụ na ụba o nwere. Enwere ike asị na onye abụdị ji ma ọ bụ na o nwere ihe enunu like n'oge nke Jacob. Ịdago Isaac na Jacob, ị ga-afụ na na-eji onye nwere cattle and sheep ama ọgaranya. Eji onye nwere ụba ịdago ọba ji wee na-ama ọgaranya. Mana ihe niile ndị a bụ ihe ngozi ana na-enye mmadụ. Echefutara na agba ochie mgbe ọbụla agbụrụ ọbụla mere ihe wetọrọ Chukwu ụtọ o mee ha enwee nnukwute ihe ubi ihe a kọrọ na ada emeela ha ihe irie multiple fold ka ha wee nwee ihe oriri wee nwee akụ na ụba. Mana mgbe ọbụla ha sin against Almighty, the land will punish them by enwe okwu enwe ihe dịka agụụ enwe oke agụụ n'obodo. Ihe kpatara eji wee nwee oke agụụ n'obodo bụ na ana refuses to yield. Ana refuse, ana is angry because of mpụ na ọtọ na emel wee megide ana. Ana refuses to yield anything. Even in Nigeria where we are living now, even our lands are no longer yielding anything. Now science now develop what they call fertilizer. Those fertilizer you are putting in order to force the land to yield is not even helping. Instead, we are importing sickness. Now, cancer and the rest of them, other terrible illness are on the rise because of those chemical input. Because those chemicals will still go back to the crops. Yes, those chemicals force one. Those chemicals will still end up in that particular crops eating in man. And when you consume those chemicals, cause one kidney problem, cause so many cancer and so many things. Go to hospital, say I feel them man and I are too much. Origin now then why and higher those so-called cancer and the kidney problem and rest of them. I can tell you that here in Eri now, we eat more of junk food, formulated food. Here now because the land is refusing to bless us the way it used to be. Now, in order to quench hunger, and now formulate so many formulated food for that son and car instant noodle or too far for year. Money now chemical Therefore, we are hurting ourselves back. The only thing is that the land question blessed in them, but we eat multiple food. Get that them and now was on a cocoyam na naziana. I say on all year there. I can tell you, no one will continue this way. In next 10-20 years, I'm telling you, some of these crops they are just fizzling out before our own eyes because of and now is protesting. You know that? So here na check wow no bugo onye na-azụ ọkụkọ na-azụ ewu na-azụ ụmụ ihe niile ụmụ ihe nunu a ọ na ka ha ga na-akpa anachi bless gị o mee ka ụmụ ọya ma ihe dị iche iche gara ịda atụ ụmụ ka ọ gara ịnọkịta atụrụ ma ọ wee ewu ga na-anwụsị n'ike ịghọtara ya so ọ bụrụ na agba ochie mgbe ụfọdụ ndị mmadụ si na against God a na-eme ihe ha kọrọ n'obi ma ọ bụ ihe nunu ha na-anwụsị n'ike in order to punish them. So ihe na-achị kọwara gị onye ọma na-ege ntị bụ gbaa mbọ etu ị nwere ike sepụ aka ọbụla na ihe ọbụla bụ nsọ ana inwere any justification to dwell in living in abominable act. Don't justify it in one or any reason because that justification in a is nonsense. So you get mail from today. In one way or the other, then you have to face cleansing. You can say that while if not, you find that you are toiling in vain. You are in a wambo. You know, say elephant here go. Manana goziegi. You will be receiving blessing upon blessing. I'm going to all work again. If una
I can inspiration of new things, new technology, how to do things. If they can develop improvement because of na achọghị ibuni enu a na ebuni mmadụ enu esikwa n'ọnụ ike aka gị ka ị ga-eji wee bụ nwe mbuni enu ọ bụrụ eziokwu o nwere ihe ị ga-eme kịta ị ga-asị na ọngụ agbakarị ndị ọzọ na mbọ mana ọ na mmụọ chi egozi gị o mee gị inwe efeba na-agọzie gị so wepụ aka n'ihe ọbụla bụ nsọ ana bido tata na osita dị mmanụ ọdịbara gboo bido tata mewe apply living according to the will of the Almighty. Debe nsọ ana ka na gọzie gị ka wee gọzie the work of your hands. The ancient book ọ kwuru sị na gift of a man make it away. Make it away is that whatever is your gift will be blessed and you will receive blessing from keeping nsọ ana. Esi dia wee gọzie gị. Mana ọ bụrụ na ndị na-asọ nsọ ana ọ ga-enyere gị aka ibi ndụ ogologo because naturally you will not intentionally step on another person's toe ma ọ bụ ịkpacha anya mejọ mmadụ na onwere onye nwere ghọtara ya so and ọ bụrụ na anyị niile bido sọ nsọ ana this world will be a beautiful place and there must be harmony, there will be development and there will be progress. Onye matara eji wee kwuo n'akwụkwọ ancient book wee sị righteousness exalt a nation mana sin is a reproach. That is na ezi omume na-ewuli mba mana ajọ omume na-akpatu mba. Ịghọtara ya? So if you don't like what is happening to you right now ihe ị ga-eme obido taa sọba nsọ ana ọ bụrụ na ị dị asọ nsọ ana ọsọkwa gị na-achụ àjà ọsọkwa gị na-achụ àjà ma na ị ga-adị ka ezi na-aba awụcha ya ahụ dịkwa daa n'ime ọpụtọpụtọ mana ibidogoro sọba nsọ ana no matter what yes there will be challenges but ignore those challenges. Also ya wugoro na iwu nwoke na onye sị na ya ga-enyere gị aka awụ nwunye mmadụ please don't fall victim. Don't fall victim. Don't sleep with somebody's wife. Maka mpịawa azụ dị na ya ọ dị so huge to the extent na onwe isi na ọgbakọ ya wee pụta ga-ahịa gị nnukwu ahụ. So ọ bụrụ na ị na-echa vidio a chọọ ịwọch ya na in full ịmaga ebe ị ga-eje wee wọch ya nkụzi anyị ma nke anyị kụzi taa ma ndị anyị kụzigoro gboo ije na our channel Ogbuefi EZE-ANA Ugochi tubelu Oraifite. Ịchọkwa ịnweta anyị na Instagram Ogbuefi EZE-ANA Ugochi tubelu Oraifite. Ịchọ ịnweta anyị na TikTok Ogbuefi EZE-ANA Ugochi tubelu. TikTok yes Ogbuefi EZE-ANA Ugochi tubelu. Ịchọ ịnweta na my Facebook page Ogbuefi EZE-ANA Ugochi tubelu Oraifite. Ya gazie onwe ajụjụ maọbụ na ịchọ ka agbara gị family emi maọbụ ọrụ mmụọ ọbụla send them message na WhatsApp 0805 7837 672. Ị na-echa vidio a tụsara ndị mmadụ tụsara ndị enyi gị echefukwana na June 29 ga-abụ ụbọchị anyị ga-enye some give away to some of our fans in Nigeria. Ya gazie n'ọfọ